Nderi abalị siri ike. Ịchụgo aja nderi, ịchụgo aja ezinụzọ. Aga m agwa gị the major secret ndị ọjọọ ji were emekpa ọtụtụ ndị mmadụ alụ. Ikwu amarọ ibe ezi. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Ọ bụrụ na ị bụ nwa afọ Igbo, biko jee chọwara m ọjị Igbo. Ị ma na the major secret ndị ọjọọ ji were emekpa ndị mmadụ alụ bụ aja achụrụ na nderi abalị, aja achụrụ n'etiti ụbọchị, aja ezinụzọ. Onye ka ị ga-abụ ifete ọtụtụ ihe mberede dị iche iche a na-eme. Onye ka m na-agwa gị na ọ bụrụ na a na-ezukọ nwata awọ si jikọ ya ikpe mkpume. Nwanne m, jee chọrọ m ọjị Igbo gbara 4, ọjị Igbo gbara 5, ọjị Igbo gbara 6, ọjị Igbo gbara 7 wee dịrị gaba. Ọ bụrụ na ị weta m ọjị Igbo olu nderi abalị 12 midnight, nwanne m, kunie were ya bụ ọjị, were elu nye elu, kpọkwuelu m Chukwu Okike, kpọkwuelu m aja anị, the mother earth, kpọkwuelu m chi ụwa gị, kpọkwuelu m onye ụwa gị, kpọkwuelu m ndị ichie ebe nna gị, kpọkwuelu m aja ala obodo ohe ị nọ, kwubie okwu, gụọ ọfọ n'ihe ma ga-ama gị, ihe ịmarọ ama mma gị. Ọ chọrọ nke ọ ga-eme gị ọdachi ekwene. Onye isi gị na-awa aja na were nke chụa a sị na mbọsị ihe ị ga-eme n'ezi ọkpa gị ama mpụta ezi. Onye ọbụla fụrụ gị cheta ihe mere nwa ya, ka ihe mere nwa ya mee ya. Onye ọbụla na-ejere gị ije ọjọọ iji wee wepụ ndụ gị, a sị ka okporo ụzọ ruo isi ya, a sị ka o were ana wee zere mmiri. Ọ bụrụ na ị gụchala m ọfọ, jeelu n'okporo ụzọ, the major main road, jee wesara m ọjị a. Ịma nta ya bụ ọjị. Nke ịbụa, ọ bụrụ na ị nwere ụgbọala, ụgbọala iji eme njem, ma ọ bụ ọgba tum tum, ma ọ bụ basikoro, biko jee were m ọjị a, gbupelu m bonnet moto gị, tinyere nye na engine moto, tie ya aka, kwubie okwu, maka na engine moto bụ arụsị ka ọ bụ. Jeelu m na taya, mesara m ọjị a na taya. Jeelu m na brake, mesara m ọjị a na brake, kwubie okwu na moto gị a ama mgburo mmadụ, na mmadụ ama mgbakarị gị n'aka, na moto gị a na onwe moto ji eme gịnị esu ya na ịma nsu moto onye ọzọ, na moto iji eme njem na iji eji eme njem siri were iji awere gaa ebe niile ị ga-aga bata na-enwe nsogbu ọbụla. Ọ bụrụ na ị bụ nna nọ na ngwuru ezinụlọ, maọbụ nne, maọbụ na ị na n'ala Igbo anyị, ọ gara ịmakarịsịcha na ọ bụrụ na ị nọ n'aja ala be nna gị, maọbụ na obi ndị ichie merụ nya bụ ife, nwanne m, ị ga-afụ na na ụmụ gị niile ga-abata n'udo na ọṅụ na-enwe nsogbu ọbụla, na ụlọ ga-agba ọnwa ekeresimesi a banye aha ọfụọ, na onweghị ihe ọbụla ndị iro chere n'isi unu maọbụ mere ga-abịa na mmezu. Mere m ihe, were ezi obi gị mere m ihe, gụọrọ ya bụ ọfọ, ị ga-afụ na ọ ga-agazi n'aha Chukwu na ndị ana ka m gọrọ, ka ọ ree n'isi gị, ka ọ ree n'isi m na n'isi ezinụlọ anyị. Ekwubie m okwu na ọ ga-abịa na mmezu. Ọ bụrụ na ị bụ nwa afọ Igbo, kwere m ise maọbụ tinyere m eme ka o nwee ike ịgazi. Kedu oke na ọrụ dịrị gị dịka nwanne m nwoke? Oke na ọrụ dịrị gị bụ ịtụsara ihe ozi a. Oke na ọrụ dịela anyị nwa bụ ịkọwara gị ihe ịmarọ, maka na ndị be anyị si na ikwu amarọ ibe ezi ma na-anụ taa ka arụ eze ọkwanụ ya bụ na eze na-achị ọfụma. Aka mbụ, nwanne gị bụ Maazị UC. Cheta na na ọ bụrụ na ọnwụ egburu ọjị eji wee chụọ àjà, emesịa ọ ga-epu ome. Igbo bụ Igbo, nke onye chi na zere ma nze zere ibe ya. Ndewonu.